Number is the same way we say it in English, number, N-U-M-B-E-R. But in Igbo, it's spelled N-O-M-B-A, number. Enwere m ike inwete number. Now, ekwentị gị means your phone. Number means number, N-O-M-B-A. Then, ekwentị means phone, your telephone. Hello there. Ndewo ezigbo. Welcome to Igbo Live TV. In today's lesson is about Igbo phrases. And the kind of Igbo we teach right here is more of communicational and contemporary Igbo. It's not that hard, it's easy, but you still have to practice because practice makes perfect. All right? By the end of the lesson, you'll be able to at least communicate a little bit in Igbo language. All right? Let's begin. Kaibido. Hello there. Ndewo ezigbo. Ndewo ezigbo. Come here. Bia eba. Bia eba. Please sit down. Biko nodu ala. Biko nodu ala. How are you? Kedu ka imere? Kedu ka imere? What is your name? Kedu aha gị? Kedu aha gị? My name is. So you tell us your name. Aha m bụ Eziada. Aha m bụ Eziada. Where are you from? Onye ebe ka ị bụ? Onye ebe ka ị bụ? Nice to meet you. Ọ dị mma izute gị. Ọ dị mma izute gị. Do you speak Igbo? Ị na-asụ Igbo? Ị na-asụ Igbo? Yes, I do speak Igbo. Ana m asụ Igbo. Means yes. Ana m asụ Igbo. Please say that again. Biko kwuo ihe ahụ ọzọ. Biko kwuo ihe ahụ ọzọ. We all know that biko is please. So when you want to ask for something nicely, you put please. And please means biko. It's so easy. Biko. Please write it down. Biko detuo ya. Biko detuo ya. Please speak to me in Igbo. Biko sụọrọ m Igbo. Or biko gwa m okwu na Igbo. Biko sụọrọ m Igbo. Or biko gwa m okwu na Igbo. I don't know. Amaghị m or amarọ m. Amaghị m or amarọ m. Can we be friends?
Anyị enwere ike ịbụ enyi? Anyị enwere ike ịbụ enyi? You have a good heart. Obi dị gị mma. Obi dị gị mma. Or ị nwere obi ọma. Ị nwere obi ọma. Thank you. Imeela. Imeela. That one is super easy also. Just simple. Imeela. Can I have your phone number? Enwere m ike inweta nọmba ekwentị gị? Enwere m ike inweta nọmba ekwentị gị? Number is the same way we say it in English. Number. N-U-M-B-E-R. But in Igbo, it's spelled N-O-M-B-A. Number. Enwere m ike inweta number. Now, ekwentị gị means your phone. Number means number. N-O-M-B-A. Then, ekwentị means phone. Your telephone. I understand. Aghọtara m. Or you can say, aghọtago m. Aghọtago m. Aghọtara m or aghọtago m. Goodbye. Ka ọ dị. Ka ọ dị. Ka ọ dị. Thank you. Daalụ. You made it to the end of the video. You know what time is it? Click the like button, subscribe to all, and share. Remember, live, laugh, and learn. And I'll see you on my next video. Ndewo.